Ndị be anyị ekene m unu. Aha m bụ Nwada Ego Anyagbo, ezigbote nwaada Igbo mara mma. Ndị na-asị na Igbo enwere ofu obi. Igbo chọ Biafra, achọ Biafra, achọ ọchịchị nke ha. Mana Igbo enwere ofu obi. Enye ha ọchịchị ka ị ka ga-esi chinwu. Ọkwa ndị Igbo nke anụ anụ ya eme onwe ha na na-eme onwe ha na hapụ na anyị. Anyị nwere ofu obi, obi anyị bụ ịtọ. Anyị abụrụ ofu otu Chineke, otu nne na mmanụ, ọ bụrụ ofu Chineke. Hapụ na anyị ona anyị dị o. Anyị nwere ofu obi, anyị na-egbu onwe anyị. Unu achọrọ ka anyị na let my people go. Ndị zoo, let my people go. Maka na iwe na-ewe anyị. Hapụ na anyị nwere ofu obi, ka anyị were ajụ obi anyị wee chigbu onwe anyị. Ka anyị chigbu n'ọka mmụọ ọchịchị anyị na-echigbu onwe anyị na nke mmadụ ọzọ na-achịgbu anyị. Ha na-achị anyị ka na-achị efi nama. Moo anyị achọọzi, mụ na ụmụnne m anyị achọọzi. Unu achịzina anyị kunchi ichigbu anyị. Leave us alone. Allow us to do our thing by ourselves. Yes, is it too difficult for you to do? Igbos are not good. Igbos are not nice. Igbos are selfish. Igbos are wicked. Allow us to be. Hapụ na anyị ọ bụ nkwanụ nnukwu ihe na ịhapụ ndị Igbo ka a nọọla onwe ha. Ka anyị chigbuo onwe anyị, nzọgbu na ntigbu hapụ anyị ona. Anyị ga-afụ onwe anyị n'anya, anyị afụrụkwa n'onwe anyị n'anya, anyị ebibo na anyị ncha bisi na Anambra steeti anyị egbugo onwe anyị, ndị bisi Enugu steeti egbugo onwe ha, ndị bisi n'Imo steeti egbugo onwe ha, ndị bisi na Ebonyi steeti egbugo onwe ha, ndị bi n'obodo dị iche iche ndị Biafra onwego onye gbuo onwe ha. Hapụ ndị Biafra biko na hapụ anyị aka. Ọ bụ iwu na anyị bụ ndị zoo? Ana m ajụ, ọ bụ iwu bụ na anyị bụ ndị obodo unu? Ọchịchị ekworo unu ọchịchị ka anyị chibo onwe anyị, ka m gwakwa unu ofu iwu na amara. Ọkwifu ndị be anyị nwekwa akpa uche. We get am for sense. Uche anyị zuru ezu. Ịhapụ anyị ka anyị chi. Ihe unu na-eche na anyị echigbu onwe anyị ka unu ga-afụ nke bụ ọchịchị. Anyị ga-ewepụta mma Biafra, inu Biafra. Nna ịbụrụ onye Naija esi na-eche ịbụ onye Biafra. Mana ka m si ekwu, ọsọkwa unu na-ejide nna anyị ukwu. Oji nwata, onye ajide ya nwata onye ya enu, aka fụba gị ụfụ, iwotuo ya naanị. Nna ị ga-ewotuo ya o, maka na nwoke iji ọ dị anyị mkpa. Ọkwa nwoke a ma aja nji se ya mepee saye safana. Biko unu, eji m Chineke ayọ unu, hapụkwa na anyị aka. Maka na ihe nji ekwu ihe a bụ na obi adịrọkwa mụ na ụmụnne m mma o. Mgbe anyị na-agba unu nkịta agagokwa o. Maka na ọ dị kịta anụ anyị dị nkwadobe. Anyị ncha dịkwa nkwadobe o. Ọkwa ife anyị anụ na-eti ọmanda. Ọ bụ maka ya ụjọ anya na-atụ m, anyị amanda. M ga na-ekpere ọbasi bi n'igwe, Chukwu kere ụwa niile, eze Chukwu abịa ma ọ bụrụ nkọli nwanska. Ọ ga-agbadata, ọ ga-aza anyị nche okwu. Ọkwifu mmadụ niile wee wuo. Chineke ga-akpọsị ndị niile ji ndị Biafra akasị na amana. Chukwu ga-akpọ unu ọkụ, tụ unu mbọ n'ike, gbuo unu ose n'ọkụ. Ọ bụrụ n'ọkụ, gbuo unu ose n'ike. Iku m ga-achụ n'ọkụ, ọchalụ n'ọkụ na hapụ anya ka ya na. Ọ gịnị dị ka ihe mụ na ụmụnne m unu achọ ọkụ unu hapụ anya aka. Asị ka ekwuna ekwuo gị na-eme. Ka ihe unu ga-eme kali ikpọchi mmadụ na nga. Onwe ya ọzọ unu ma anya ya. O mebe unu kwamkwam na-agba ọsọ, maka na unu mana anyị ji ọkụ abịa. Egwu ada atụ unu, taa agbafuo ụzọ. Ma ewe jọọ, my friend, what are you telling me? Daalụ nri n'aka mbụ Nwada Ego na-ekwu Anyagbo, ezigbote nwaada Igbo mara mma. Sonye m n'ihe mmemme ọdịnala Igbo na YouTube ka ị na-afụ ihe na-akọwasị ndị anụ, maka na adị m ready, adị m ịpịasị onye ọbụla isi, maka onye isi adịrọ mma nke m na-enu m ọkụ. Ọsọ nke m na-enu m ọkụ, isi na-enu ụmụazị ọkụ. Ụmụ Biafra na-ewe iwe na-ewe anyị olugo mgbe a ga-ahapụ anyị. Let us go jọọ. Ọ bụ iwu na anyị bụ ndị obodo unu. Ndị a na-egbu mmadụ gbugbu ndị ọnwụ ọbara.